Ụtụtụ ọma nụ, ndị ikwu na ibe, ndị enyi na ọha mmadụ. Unu asaala chi ye. Ama m na anyị niile rahụrụ nke ọma n'abalị ma rukwa n'ụtụtụ abilite n'udo na ahụ isi ike site n'elu akwa anyị dị iche iche. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ na ọjịja mma bụrụ sọsọ nke Chineke bi n'eluigwe bụ onye kere ụwa, n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ihe a ga-arụtụ aka n'ụtụtụ a bụ ihe a na-akpọ ilu, dịka anyị sikwa na-eme n'oge gara aga. Anyị ga-amalite ebe anyị kwụsịrị. Ngwa ka dobiri ya ka na o ruola. O nwere ilu ndị obodo nsi na ya pụta na-akpọ, asị na onye ụwa kpata otu isi akụ, ya ebigbo onwe ya na-aja ebibi. Onye ụwa kpata otu isi akụ, ya ebigbo onwe ya na-aja ebibi. Kedu ihe ilu ahụ pụtara? Ilu ahụ pụtara mgbe ụfọ ị ga-ahụ ọtụtụ ndị mmadụ ma ụfọdụ ndị mmadụ ndị kemgbe a mụrụ ha akpatabeghị ego, sị na ego awa ego ha, enwetaghị ihe nweta, sị na nke a wee ihe nweta nke onye a, ọ bụghị nke anyị, nke ya enwetabeghị ụdị ihe dị otu ahụ. Mana mgbe ọ na-atụghị anya o nweta ego, ụzọ ọbụla o si wee ego si wee bịa, ọ bịa ego bịara ụzọ ọbụla nwa si lụọ ụwa ya hiri, ụzọ ọbụla ego ahụ si bịa, ọ ghọọla ego ya. Ụdị agwa onye ahụ ga na-akpa, maka na ọ tụghị anya ego ahụ, ụdị agwa ọ ga na-akpasị ndị mmadụ ma ndị ọyị ya niile dị nso ya na-akpakọ, ndị ha na-achị mgbe ọ na-enweghị ego batara ya n'akpa. Mana n'ihi ego abatara, akparamagwa ya agbanwee, ka ọ ga-esi na-akpazi agwa ọ na-agazi onye bụ m, onye bụ m, onye bụ m, onye bụ m. Ụdị mmadụ ahụ abụghị ezigbo mmadụ. Onye ọ na-abụ mgbe ọ na-ejighị gịnị ya anọrọ, ọ na-achị, ikekwe ọ na-eri nke gị, mana akpatazie nke ya ọ gbafuo, ịhụ ya ọ na-efere gị aka, o nweghị ike nọ na moto ma ọ bụ gịnị hụ gị kwụsị kene gị, ọ ya ịhụ aka mgbe ofe hụ aka kechie ihu dịka nwere onye na ya na-eso okwu. Ọ wụ ụdị mmadụ ahụ ka eji wee tụọ ilu a sị, onye ụwa kpata otu isi akụ, onye ụwa kpata otu isi akụ, ya ebigbo onwe ya na-aja ebibi. Ụdị onye ahụ ka ndị bekee na-akpọ money misroad. Money misroad bụ na ha tụrụ anya na onweghị onye kwetara na onye a nwere ike inwe ego, maka na inwe ego dịka ha si lee ya anya, ọwụghị ụdị mmadụ ahụ nke o kwere, mana ịhụ na otu ha esi mee wee nweta ego ahụ. Ọ ya bụ onye ụwa kpata otu isi akụ, ya ebigbo onwe ya na-aja ebibi. Anyị ga-agakwa na nke ọzọ, nke a na-asị ilu ọzọ, mgbagbu ọtịrị nọ n'ukwu ọtịrị. Mgbagbu ọtịrị nọ n'ukwu ọtịrị. Ihe ilu a pụtara bụ, ama m ọtụtụ ndị mmadụ n'ime unu nwere ike ịma osisi a na-akpọ ọtịrị na-anọ n'ime ọhịa. Ọtịrị ahụ mgbe ụfọ ịbịa gị na-ahụ ihe tụkasịrị ya n'ahụ, ya na-eri ya dịka mmiri ma ihe dịgasị aṅa na-esie n'ime na-apụta. Ihe ahụ ịhụ na gbara ọtịrị ahụ, ọtịrị ahụ aha ya bụ osisi, ileruo anya ịhụ ihe dịka ikpuru na-esie n'ime apụta. Ihe ahụ na-eri ya n'ahụ ya ka ọ nọkwara. Ihe ilu a pụtara bụ, mgbe ụfọ ị ga-ahụ ihe na-eme mmadụ ma ebio na onye mere nsi ma onye akụrụ ọgwụ, ilecha anya onye mere ihe a abụghị onye iro ya ma ọ bụ onye bi ebe tere aka. Ọ bụ onye nyere ya bi na-arịkọ, na-aṅụkọ, na-achị, na-amụrị. Onye na-enweta ya, ọwụ onye na-eme ihe ọjọọ, ọwụ onye na-akụ ya ọrịa, ọwụ onye na-akụ ya nsị, ọwụ onye na ya na-erikọ, na-aṅụkọ. Ọ naghị awụcha onye ọ na-amaghị onye ọ ma ọ bụ onye ya na ya na-abụ na-adịghị na mma, ya wee bụrụ gịnị, ya wee bụrụ ya. Nke ọzọ bụ ka anyị lebakwa anya ebe a. Nwata kpụọ okpu elu kpụọ okpu ala, mgbala nne ya na-eche ya. Nwata kpụọ okpu elu kpụọ okpu ala, mgbala nne ya na-eche ya. Kedu ihe ilu a pụtara? Ihe ilu a pụtara bụ, ọtụtụ mgbe ndị mmadụ na-asị na ha etorughị ime ihe dị otu a, mana ha toruru ya. Anaghị atọ ụtọ ụmụnna, anaghị eso ụmụnna eme ihe a na-eme. O nwere ike ihe dakwasa ha ebe ha nọ, akpọ ha bịa, ha sị mba ego ha nọ, asị oke, ọ dị mma, ebe ego ha nọ ngwanụ, a ga-echere mgbe ọbụla ị wetara ego ị bịa mee ihe ahụ. Enwere ike bụrụ nne gaa tinye ụlọ nche ozu nke ndị bekee na-akpọ mọchụarị ma ọ bụkwa mọgụ, dewe ebe ahụ.
o nwere ike ịnọ ọtụtụ ọnwa, ọtụtụ afọ, anakwa egwe ya si ya nakwa ozu nne gị maọbụ ozu nna gị nọkwa n'ụlọ nche ozu. Mgbe gbalị ya ka ị bịa mee gịnị, ka ị bịa kwa nne gị maọbụ nna gị. Onye ahụ anọrọ, mgbe ọbụla onye ahụ ji nọrọ ọcha lọta, ozu nne maọbụ nna ya na-eche n'ụlọ nche ozu. Ọ ga-eme gịnị, nwee onye ga-eliri ya nne maọbụ nna ya. Mgbe ọbụla o ji bọta, ya eme olili ahụ n'onwe ya. Ọ ya bụ ụka. Nke ọzọ bụ na o nwere ihe mere ede o ji bee nwee. O nwere ihe mere ede o ji bee nwee. Ilu ahụ enwere ede a na-anọkọta bee nwee, a ga-apụpụta ya n'ime ala ebe a kọrọ ya n'ubi, enwe ya aka n'isi ebe isi ya ka efopụ ya, fopụta ebe isi ya, wepụta ede n'onwe ya. Ihe na-anụ nwee. Ma ọ bụ na a chọrọ iji mma wee gbuwaa ya, ị ga-anụ nwee. Ihe ilu a pụtara bụ gịnị? Ihe ilu a pụtara bụ o nweghị ihe mere na-enweghị ihe kpatara ihe ahụ ji wee mee. Iji wee maa atụ, o nwere ike ofu onye wee ezigbo mmadụ n'obodo, na-enyere ndị mmadụ aka, na-eme ọtụtụ ihe na-eme obi ndị mmadụ na-atọ ụtọ. Enweghị onye ọbụla si n'ụlọ ya pụta na-ahapụ itinye ọṅụ, obi ụtọ na ọchị n'ihu ya. Mana nọkata, onye ahụ ekpebie sị nwekwa onye a na-enyere aka, onye ọbụla ga-ọrụ onwe ya, ịbịa ọba mba ma ọ sị gị na o jighị. Ileruo anya, onye anyị hụrụ bidoro kpawa ụdị agwa ahụ, na-awụwa agwa na-adịbụ mbụ akpa, leruo anya, o nwere ihe kpatara ya. O nwere ike ọ bụrụ na ụmụnna egosila ya na ime ihe ọma adịghị mma, kamakwa na ọ ga-eme ihe ọma megburu onwe ya, ọ kwụsị ime ihe ọma. Ilecha anya, lee elu lee ala, o nwere ihe kpatara ya o ji wee kwụsị ime ihe ọma ndị ahụ ọ na-eme. Ewebụrụ gịnị? Ewebụrụ ya. Ka anyị na-agakwa. Agbara aka na-azọ ala, agbara aka na-azọ ala, onye ji a na-akọnye. Ihe ilu a pụtara bụ na mgbe ọbụla ị na-eme ihe, mee gịnị? Kwado akwado. Ma o nwere esemokwu, ị na-ihe ọbụla gị na mmadụ mere, kwado akwado, jikọọ onwe gị, ka ọ ga-abụ onwe otu esi wee mee ihe ahụ, ya adaba, isite ebe ahụ anyị kwụsịrị emewe ihe ị chọrọ ime. Ihe dịka ilu ahụ, ihe ọ pụtara bụ, ile ilu ahụ anya, mmadụ na-abụ na-azọ ala, onye nke asọ m nwe, onye nke asọ m nwe, onye nke asọ m nwe, a na-azọ ala ahụ, zọbụrịta ala ahụ. Abịa ụmụnna bịa tinye ọnụ n'ikpe ala ahụ. Mmadụ abụọ ahụ na-azọkwa ala, o doghị anya onye nwe ala, ha gbara aka na-azọ ya na-azọ. Ka ha na-azọ ala ahụ, onye nke ọzọ nwere ede ma ọ bụ ji na ihe ọkụkụ ha na-akụ n'ubi. Ka a na-azọgide ala, ka a na-azọ ala ahụ, mee gịnị? O mee ngwa ngwa were ihe ọkụkụ ndị a tinye aka na-azọkwa ala, azọgide ala, azọchazie ala ahụ. Ọ bụrụgodị na ala ahụ abụghị nke ndị obodo kpechie ikpe ahụ, ụmụnna kpecha ya, ọ bụ na ala ahụ abụghị nke, ihe ọ ga-agwa bụ, biko etinyere m ihe n'ime ala, unu chere mgbe ihe ha kara oruo owuwe ihe ubi, mgbe kwesịara ya onye nwe ya. Onye nwekwana ala ahụ agaghị asị wepụsịa ihe owuwe ihe ubi. Ịfọpụsị ihe dị ndụ dịka mkpụrụ akụrụ akụ abụghị ihe dị mma. N'ihi ọtụtụ omenala dịka ebe m si, anaghị eme akọ ihe n'ubi, mmadụ ewere iwe fopụsịa ya, kama ị ga-enyetụ onye ahụ obere ohere ka ihe ndị ahụ ka o wee owuwe ihe ubi n'elu ha. N'ụdị ya mee ma ọ wụ ha ala onye nke ọzọ ikpebiri maọbụ ikpe ala ahụ gara, ga-echere ka ihe ahụ akụrụ n'ubi ka ọ ka onye ahụ kụrụ ya were ya, o werekwa ala ya. Ọ ya wee bụ ilu ahụ pụtara, agbara aka na-azọ ala, onye ji a na-akọnye. Ka anyị na-agakwa n'ihu. Ọkụ dara ibube anyụghị anyụ. Ọkụ dara ibube anyụghị anyụ. Kedu ihe ilu a pụtara? O nwere mgbe ofe ga na-ahụ mmadụ, onye ahụ anaghị ekwu okwu. Ihe ọ sọkwara gị mee ya, chọọ ya okwu elu, chọọ ya okwu ala, ọ gaghị atụpụrụ gị ọnụ. Ọ pụtaghị na onye ahụ adịghị ike, ọ pụtaghị na ọ hụghị ume, ma ọ na ọ gaghị abanwu gị ọgụ, ma ọ na o nweghị ọnụ ọ ga-eji wee kwuo ihe ahụ ị na-ekwu, ụdị okwu ọjọọ ahụ ị na-agwa ya. Echekwara na onye ahụ amaghị ihe ọ na-eme, ị na-emegide, na-eme ihe ọ bụla ka ị were megide. Ụbọchị ọ ga-achaji, ọ ga-atụgharị saa gị okwu, eleghị anya ihe ịtụrụ anya ya abụghị ihe ị ga-enweta ụbọchị ahụ. Mgbe ihe ịtụrụ anya na-abụghị ihe nwetara ụbọchị ahụ, eleghị anya agaghị m anọ ebe igbu ọgụ ahụ.
ka anyị na-agakwa n'ihu. Ebe ọzọ anyị ga-ele anya bụ nke asị obi chiri ụzọ ji ọha ụgwọ ekele. Obi chiri ụzọ ji ọha ụgwọ ekele. Ile anya n'ala Igbo, ụfọdụ ndị mmadụ ndị ụlọ ha nọketere n'akụkụ ụzọ, mgbe ọbụla ndị mmadụ na-agafe, gaanụ ha alọtawa, unu alọtala ha gaba, gaanụ nke ọma, unu alọla ya ka onye a ga na-eme mgbe ọbụla. O nwekataghị ka o mechie ọ dịzie ka ya na onye ahụ na-agafe ma ọ bụ onye na-alọta alọta ma onye na-aga aga nwere okwu ha nwere. Ya wee bụrụ o nwere ọtụtụ ihe ị nwere ike ime gị na-eme esi ị na-emere ya onwe gị, mana ọ nwere ọtụtụ ya ị na-eme ihe ọtụtụ ndị mmadụ na-ele gị anya. O nwere ihe a na-atụ anya na ị kwesịrị ime. Ọ dị ka onye nwee ego n'obodo, ndị mmadụ ga na-atụ anya na o kwesịrị inyere ụmụnna aka, kwesịrị inyere ụmụnne ya aka, mana ọ onweghị ego elefu ya anya, so onweghị ihe onye a nwere ike ime. Nke a wee nwekwara nkọwa ilu ahụ n'ụzọ dị otu akwa. Ka agakwa n'ihu, anyị ga-etinye anya na nke a na-akpọ agbakọ aka kụgbuo dike n'ọgụ ụlọ. O ruo n'ọgụ ezi achọba ya. Agbakọ aka kụgbuo dike n'ọgụ ụlọ, eruo n'ọgụ ezi achọba dike. Ọ ya nwere ya, dike bụ onye siri ike. Agbakọzie aka n'ime ụlọ ahụ anọ ebe dike ahụ si pụta, akụgbuo ya. Mgbe o ruziri mgbe a chọrọ enyemaka dike anọghị ya, mana achọwa enyemaka ya. Mgbe ahụ oge agaala. Kedu ihe a pụtara? Ihe dị mma mmadụ kwesịrị idezi ọfụma, mee ka ihe ahụ n'ọrụ ya. Onye ahụ ewere ile anya amaghị ama na nzuzu na mpako mee ihe ahụ agafere aha ya. Mgbe o nwere ihe ga-apụtanụ, onye ahụ achọwa ihe ahụ o ji nzuzu na mpako na amaghị ama tụfuo. Mgbe ọ chọwara ihe uru, mgbe o ruru ihe ahụ ga-abara ya, mgbe ihe ahụ ga-abara ya uru, ọ sị ọkwa na ihe nọ na ihe a ka m gara iji ime ihe dị otu a, mana ọ ga-agala mgbe ahụ. Ọ ya bụ akụgbuo dike n'ọgụ ụlọ. Eruzie n'ọgụ ezi, ọgụ ama, achọwa ya bụ dike, mana mgbe ahụ oge agaala. Ebe a ka m ga-akwụsị n'ụbọchị taa, ka ọhịa dịwa ka enwe agbara. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwara anyị mma na Nkwọ. Ihe ọ bụla anyị na-eme dị mma, Chineke ga-agọzi anyị. Ọlụ aka anyị niile Chineke ga-akwado egozi anyị. Mana ihe ọzọ ị ga-amata bụ na emekwala nwanne gị anya ụfụ na ihe ọma na-emere ya maọbụ ihe ọma mere ya. Soro ya kelee Chineke, soro ya ṅụrị ọṅụ, maka na isoro ya kelee Chineke, soro ya ṅụrị ọṅụ, ihe ọma nke gị ga-eru gị aka. Eleghị anya ihe ọma ga-emere gị ga-akarị nke ahụ mere onye ahụ. Nwee obi ọcha n'ebe mmadụ ibe gị nọ. Enwekwere mkpọrọmasị. Chineke ga-emere gị ihe niile ị chọrọ. Chineke ga-emere m ihe niile ị chọrọ. Chineke ga-emere onye ọbụla ihe niile ọ chọrọ. N'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ Maazị Ustadịmma Akụdịnobi ka unu nọ ka n'ụbọchị taa. Ka emesịa.